name Igbo Channels TV because yes, he ended up with the youth of Anambra State as a whole. The youth of Anambra State, then the youth of Nigeria, maybe. And we don't that fish magnet boy you ebu. Yes. He na fana scream about screenshot of somebody commenting mad. Even the guy said it in this video, I know where the guy could that now they are threatening him because now getting me no crash the prices of things down. When I just so now lad him mabulundi, so you people can do anything. People can do anything to make sure that an average person now suffer in this country. No wonder Dangote even made statement on me. The mafians no ni oil sector no Nigeria. The mafians no near can in government. Dangote made it in that statement. Na mafia no na can in any other sector no can. Because no bagoni me away from. So people are feeding on the suffering and pain of people in this country. If this thing obeys Yoko. And I'm also calling on the relevant bodies sitting in charge. Okay, for when I made this comment now should be looked for. Because Nina Sena now why the guy you bring your prices down normally hojo. Kedi have you hojo and we go think again 120, more go think him nearly 80. Yeah, the same time when you go 60 naira na here. The same time you go 16 and decide nearly 80. Go a making in nearly 120. Kedi hojo me. Oh, now can the greediness in the match really in the mud in Edo State? I think in Edo Kona Bini, one guy be over 50 bags of rice. At least most of you have got that video, that the post and the videos. Getting essay over 50 bags of rice. The boy crashed the fries to 50,000, 70,000. People were rushing. Ome banati, ahananzo, olegi de megin all the shop for that day. Kona na zinde mmadụ si na imambia dizi ne osi no ya bedi neze no ahia ka ọ na-eje na onye chokwasi wete ego ka eje goputeli ya. People lined up man na atu ego man na atu 10 bags 3 bags 7 bags 5 bags man de 1 atugide ego nye this boy the follow omeche shop ya till today that boy mepere that shop again ola kosi wele ego ndị mmadụ na o me bana the banana ewu ana si one of the cheapest market ndị mmadụ to bana ego no. Why are we so greedy in this country? Why some of us are so greedy? So greedy. When the boy the following day for a chair for a coca shop, when head in a shop. Or when head in here. Or block here when I see 1,000. Bag of rice question 100,000, 80,000, and then let's get 50,000. Uno go to chan as soon we take okay, go put a leono. Or be what the following day, no, I call you Jeme order. Why not you do say go to Ibiagolu? Unless you bows on the Bia. Below a line, Manobia soon no first come, first serve. The greed when a bulu go mandem go 20 bags. Ebuno Kunu Jele 100,000 Nima Habun. That is the problem some of us name. Oh, so you had no women but hear me yet you with this boy. Mabokano Makiao. Because even him he confirmed it in this video. And then the video go no. Amen. God the one. Listeners are angry with me because I came to the industry and I am crashing price for everybody. I am reducing the price. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother, Igboland TV. Onyameno gamwa gwata, omune becha. Biko, onyo na mrife meketa basara this young guy, Nwanambara Nerazu. Onyo na free men, na may your soul rest in peace. Oh, uterem. Nke wezo go uterem. Well. Manife ne kuda wo ndi owu na aka ha de no this boy. Onyo so ge wuru. Be you who? Animals so two our brother these boys were west. He was blood, okay man. He come across the sunu logi. Okay for this boy onu bulara. If this boy onu west rendu ya,
ihe ike ama akọlọta na ezinụlọ gị bụ gị nwewe onye aka gị dị na ihe a. Yes, ọ m kwuru ya. O wee bịa na nke ọzọ m chọrọ ikwu adịghị ihe ọzọ bụ afọ m ka onye ọrụ na-arụ aka gọọmenti soludo. Yes, eziokwu ekwesịrị ịkpọ ha n'ọha na-achị. Yes. Mana abụ na-atọ m na ma ndị na-anwụrụ ndị Anambra aghọtara ife na-emenụ, ma ndị n'obodo ọzọ na-akọwa ndị na-amadị ka Anambra si wee bido na-akọzi ihe sọrọfa na Anambra mere nke a mee nke ọzọ. Let me tell you, amụ m na Anambra, too na Anambra, na-azụ ahịa na Anambra. Mma agwa gị ife na-eme na Anambra. Unu enwere idea na Daboy egwu na mmanya wa Anambra State woman leader? Unu enwere idea? Unu enwere idea na that guy nwụ na mmanya wa Anambra State woman leader under Apụga? Hey Chineke, ọnwụ the boy wute m, mana ọ na-awụ nna watch na-eche ife nwere ike imenu. Side ụfọdụ na-aga ịsọ dị ụfọdụ ihe ha na-ekwu abụrụ ife nwere ike imenu. Yes, enyi m nwoke otu a ka esi gbufia n'oge nke Obianọ Eze B on the politician ebe a na-eme meeting ndị apụ ga-abịa ma mgba kpokpokpo uwe ka e wee mee gịnị wee sị na ihe eji eme niile ahụ maka afọ na the boy na-agba mbọ na the party. 2 ka e wee sị na insecurity dị ka ndị maghara ịtụrụ Obianọ n'oge nke Obianọ. Anyị nọ na Anambra fiye na-eme botu ma mgbe Chiwoke Mbadorojo chere ma oge ngige mechara banye ma oge after ngige Peter Obi mechara banye eme ya impeach the vegeti aba banye after vegeti aba Obianọ banye after Obianọ o wee rute Soludo aka. Anyị maka ihe niile si eme, anyị ma ndị na-arụ ọrụ, anyị maka insecurity si wee dị den, anyị maka obodo si wee dị. Yes, nwanne, let me tell you, ifere eze adị n'ọnụ, o nweghị ihe sọrọ eze ya zoo n'ọnụ ka asụ mmiri ghara imetụ ya. Yes, ife so gị mee n'ụwa ori osike ike ị na-ana, ọkụ ifere ori osike ike ị na-ana. I know why I'm telling you. Mmiri si n'isi wee gbarụ ịmụrụ onye ka Peter Obi na-eti mkpu ya sinsi ọnwa ọsọ ọrụ adịrọ. Ndị na-enwe home training ga like ime anything to get money. What's ọrụ adịrọ ndị na-enwere home training ndị ha wee ike nọ ute atụ agụrụ ego ha. Ndị na-eme ha lekere ọgaranya anya ọ dị aka ọgaranya ọ pụtara ozugbo bụrụ ọgaranya. Ndị na-achọghị inwe ndidi jiri wọ na-eso ụwa wee na-akpa ego. Enwe ndị decide na agụrụ ama agụ ha, ihe agụrụgụ ha na-achọ onye ahụ eje na-akpa ya. Ifere ya mere this boy kịta o nwere ike in 4 or 5 group nwere ike ịdị involve na ihe a. Unu adịza ihe mee ha na-eme ihe mee akpa ma kpọọ gọọmenti kpọọ Soludo. Unu na-achọ ịkwata ọchịchị Soludo mana ka ngwụ na eziokwu unu ama akwatu ya because that man n'ọrụ. Yes, ọ wụrụ maka insecurity dị bụ na Anambra especially Nnewi nọ. Unu ma na dị mmadụ n'ọrụ. Enyi m nwoke onye na-agwa gị ebilonia mgbe ndị a bido mee ihe ha na-eme, onye a na-agwa gị ịfụ ka machine ọ na-anya ka ghara ime onye oruo nwasatịta na iro gabara Nwafọ. O nwere iro obere iro si Nwafọ wee pụọ ọkpụ na eze ebe a eze filtration dị. Ebilonia nyara machine mmiri wee na-agwa ihe a na-agwa gị. Mmiri gbagidere onye anwagide onye ka ọ gafee nwere ọ chọrọ ịgafe obodo nwee pa n'ime mmiri nleanya maka ebe machine na-agafe gị n'anya wee wule Ebilonia. Gịnị ka a na-eze ndị ọjọọ a? Nwoke ga-atagide afọ kpacha ego mgbe ọ ya eri na ọ na moto na-enwere AC ọtụwa mmadụ ụjọ. Mana soro ndị kpọbatara ndị batara na ihe niile abịa. Nwanne ka ngwazi ga enwe 5 group ọba 4 to 5 group nwere ike ị na-akpa emu na-akpọ ihe a. Ị mara otu a nọ na-ekwu okwu kịta onwe ndị nọkịta na-atajiri m anya na asị ka ya ga-eme this boy ka ọ fụ na-ewepụrụ ndị ya. Ị mana gị nwanne ebe a kịta na-ekiri m onwe ndị wu everyday ha bilite ageti ka ama ma nụrụ olu gị ma ibilitekwere. Ndị na-ekpe ekpere everyday ka afọ nwụrụ anwụ. Ọ dị this boy na to start with enwere ike eche ekekọta o nwere ike ịwụ ndị na-atajiri anya na ọ na-aga n'iru nwere ike ime ife a. Yes, ndị na-atajiri anya na ọ na-aga n'iru nwere ike ijide nkịta gbufuo ya. Another group nwere ike wụrụ ndị otu ndị kwuru na-eji nwanne ha na-asụrụ ọkụ. For that ka ha na-akpa mkpamkpa. Enwe a reverend father ejidere ebe last month n'Umunze. Ya wajizi aka ya na narrate mgbe ọ pụtara o bu jeep na-aga n'ụzọ ndị akparị ya aka wee nwụrụ ya. At last achọpụta na reverend father
wee na-asị the man ebe ọ na ha ejide ga-ejide na ọ ya akwụ ụgwọ na ha chemọ ndị politiks na-eji nwanne ha na ha mekwarata ha ya agba mbọ fụ na ya wepụrụ ndị politiks niile ife grupu nke a dịkwa iche. Reverend Fada mechara kwuo according to him ọ dịka 350,000 ka ọ kwụrụ eweghapụ ya ọsọ ọ nọgidere ebe ahụ even ha na-enyekwu ya nri ọ jụrụ ọma eri nri for 3 days ọ nọ ebe ahụ nwe ihe bara ya ọnụ according to ka o si narrate. Ha wee na-agwa ya na ndị ha na-achọwụ ndị politiks na ha ji nwanne ha achọghị ike kpọpụtara ha nwanne ha ha nọ na-ata afụ ndị akwanoda grupu nwee grupu ndị haya assassin enweghị ha ga-ana gị jos edipụ ha ji gbogbuo gị. Enyi m nwoke Kenneth ebe last 4 months ka agbawuri ya jos ka ọ bata bịa ndị a wee moto blọkụ ya were moto nke akwa ya na gota ọgbawuzi ọsọ adọpụta kpọkpọkpọ gbowue ha na ya 1 naira ọ na-ewu na ndị ewu ya ifere ya grupu ka nkụ n'oke ndị bịara n'ife a na-ekwu maka ndị na-ekwu soro udo na-atụ one day gagoro wuru chairman village unu jigoro wuru chairman village unu ka iwe weta ife a na-ekwu gaa kịta ụfọdụ n'ime ndị nnewi kịta ma ndị gbagara anya okirikiri onye ọ na-ebuzi moto ya pụta before it's not like that. Ihe afọ gara ya tabara afọ kpata ego ọ na-apụta ọ dịka onye ara because of ụmụazị a. Nna ya na masị gị may your soul rest in peace ma anyị nwanọkwa n'ebe a na-awụ ndị na-akọmentị ihe ka anyị dịkwa dị very careful maka ife anyị na-akọmentị si ebute ifu trọbụl anyị na-enwe n'obodo a. Yes, echeta mgbe nke mere nke ndị Ebonyi agbaworo sekuriti gbaworo onye Ebonyi afọ m comment section ju ụfọdụ ndị Ebonyi na-ebe a sịrị anyị ebido gbuo ndị Anambra ma 1 by 1 mgbe anyị ememe nke a. Why ja comment ụdị ya o nwe ndị wụ the document ya ma ha batara na page gị ya ga na-agụ comment section ọ n'ime na comment section ihe anyị na-akọpị ebe a ihe anyị na-ede nwere ike iti mmadụ na trọbụl nwere ike ime onye obi ya dị nro ọ dị high oje chọba ife ọ ya eme ates ka anyị na-amanụ ka anyị si anyị niile nwanne ka ife a na-azọ biko ka anyị manụ ka anyị si etinye ife ka anyị manụ ka anyị si egwu ogwu ka anyị manụ ka anyị si eme ife. Ndị na-asị na osoro udo mere nke soro ọma na ebe niile ọ nweghị megide ka o rila ọ dị possible. Agba m one of my boy moto ha nwere problem batrị ya rọn dan mkpọ ya jee agbọ maka ha nọsọ na agbọ ya jekwuru enyi m nwoke ebe a ka ebi ya batrị ịgba ime agba m enyi m nwoke na fon ya bi nwa nwoke batrị ọ gwa m na ọ laana ihe a na-emebe tosis nsị ya gịnị ọ sị na o mechighị ahịa nsị ọkụrụ si asụsụ ọ sị m na ka ọ gwa m eziokwu na ụmụazị anyị chụpụrụ na Anambra wụ agbọ ka ha ncha bịara na ịnọ karịa 5 o'clock 6 o'clock ebi na agafe na machine anwụrụ gị o nwere ebe ihe na-adụrọ mana ihe mere na o ji dị ka ọ dị too much na Anambra wụ n'ebe ego ka wee dị ebe nwere sector of business n'ebe ndị business juru ndị ọgaranya juru ebe a ka a ga-aga ifrọt ha ji enu enwezi ebe a na-akpa abudu mmadụ a nọrọ ebe ahụ ọhịa deka ngo dị maka ha ji ebe enweghị ha ga-enweta ha jee n'okpoko gbo ole ka ịnụgo na enwude mmadụ n'okpoko ọ na-ekiri rapụ mmadụ n'okpoko ebe ihe na-ekiri rapụ mmadụ ka ị nwụrụ onye ahụ onye na-ekiri rapụ sefụ bifo ị na-agbụ ihe ebe ị nọ ịgba aka na ba ịmapụta ego ihe ga-amapụta wa Igbo ya ọ ga-ejide aka ewepụta Igbo sef sị gị ọgana nke gị were akwụkwọ rụọ nke gị nye nke ọzọ ka ọ ṅụọ ọgwụ mmadụ ga-asị gị hapịa na ihe na-arụ ka ọ na-arụ mana ha fụrụ ebe afọ gode ebe ego dị ebe a ka a na-abịa so enweghị imegide ka isi m na ori ga-alata otu ahụ wos na ọrụ adụrụ n'obodo a so the more a na-eme ọ ga ka mgbe eziokwu ịma dị rate ya na Anambra ịma rate ihe a dị bụ bifo ịma na dama n'ebe a na-akpọsoro udo na-atụrụ anyị so ụnụ ndị na-akọcha na-asị na mmadụ anọ onye kpọgoro m dere na comment section onye chọrọ ka ọ chi ya onye chọrọ ka ọ wụrụ ga-anọcha ya soro udo ka m gwa gị ihe onye ahụ dere na comment section onye chọrọ ka ọ nọcha ya soro udo ka m gwa gị na onye ahụ ememewu ihe dị n'obodo a akwa anyị nọ n'obodo a na-afụ ka esi achị ya anyị nọ n'obodo a na-afụ ka esi achị ya ndị a mere ihe a kịta nwere ike wụrụ ndị politicians kwa ụfọdụ ndị obi ọjọọ nwere ike ime ka ihe ofu ihe a ka e wee sị na Anambra na-agbaghara aghara maka obodo na-agbaghara aghara nwee ndị ji ya arachapịa m ọkụ o mekwere mgbasị ya na flyover na-arụ na Ekwulọbịa ọ na-adakwa agwa ndị ọjọọ a na-agba igbe na-agba elu iwu achịkwa n'ime ha o nwere ka ọkwa ụfọdụ ndị arụrụ ala na-eme ka obodo na-agbaghara aghara ka a sị na ọchịchị amaghachị ka akwapụ onye a ka a wee nwoke bata furu wee nyụọ gị anya so ka uche anyị na ife anyị na-eme vidiyo etega aka mana inwe ndidi ịghọta ife na-ekwu so enyi anyị nwoke wụ nwa anyị nwoke may your soul rest in peace
nwanne m aka nwanne na ebido ntị ife onye amị na ụka nwa agọta ọ mụ na-ebecha oke emesịa